Chineke anyị, lee ka ha gị si dị ukwuu n'ụwa niile. O dị nwenu Chineke anyị, lee ka ha gị si dị ukwuu n'ụwa niile. Mgbe m lechara mbara igwe nke bụ ọrụ mkpịsị aka gị rụrụ, bịakwa hụ ọnwa na kpakpando ebinyere ha ọnọdụ. Gịnị bụ mmadụ nke ị na-echeta ya? Gịnị bụ nwa mmadụ na-anwụ anwụ nke ị na-akpachapụrụ ya anya? O dị nwenu Chineke anyị, lee ka ha gị si dị ukwuu n'ụwa niile. Mana ị mere ya ka ọ fọdụ nwatakịrị ka ọ ghọọ chi. Ikpuwere ya okpueze nke ebube na nsọpụrụ. I nyere ike ka ọ na-achị ihe dum ijiri aka gị mee, bịakwa were ihe niile tinye n'okpuru ụkwụ ya. O dị nwenu Chineke anyị, lee ka ha gị si dị ukwuu n'ụwa niile. Ha niile ma atụrụ ma ehi na anụ ọhịa niile, ma nnụnụ na-efe n'elu, ma azụ na-erugharị n'oké osimiri, ma azụ na-erugharị n'oké osimiri. O dị nwenu, o dị nwenu Chineke anyị, lee ka ha gị si dị ukwuu n'ụwa niile. Mara mma, ọ kasara ihe O dị nwenu Chineke